Otu onye ama bụ nnukwute omelọra na Umuawulu bụ ekwe ọzọ Azụbụike ekwe ọzọ akwadogo ụmụ nwaanyị bụ ndị ụwa na-atụ n'ọnụ ru 50 n'ọnụọgụ o nyechara ego dị $21,000 mmadụ 5 bụ ndị o bunyere ụgbọala bụ ndị Umuawulu na kansụl Ọka South. Onye chọpụtara ide Global Movement bụ Chief Azụbụike ekwe ọzọ kwadoro ụmụ nwaanyị 50 nakwa nye ha ego tiekwere ndị ebunyere ụgbọala maka mmadụ 5 ndị ọzọ. Onye ntaka anyị bụ Ngozi Obileri wetara anyị akụkọ a. Ọgụ ụmụ nwaanyị 50 bụ ndị enweghị ka ọra ha bụ ndị enyere $220,000 ka ha wee bido ire ahịa ụmụ opekata mpe iji wee nyere ndụ ha aka. Mmadụ 5 ndị ọzọ bụkwa ndị ebunyere ụgbọala ga nke otu nwaanyị ajadu nọ n'ime ya. Ụgbọala ndị ebunyere ha gụnyere shuttle buses, Toyota Corolla car na Dyna mini lorry. Ndị otu APGA nke Umuawulu pụtara nnọọ n'igwe iji wee sonye na ya bụ mmemme ibunye ndị ahụ ụgbọala ndị ahụ. Ka ọ na-ahafe igodo eji agbapa ihe bụ Dyna lorry n'aka onye ebunyere ya, ka onye isi ọdịnala nke Umuawulu bụ Igwe Joel Egwuonwu kọwara na ya bụ Chief ekwe ọzọ bụ nnọọ ngọzi dịrị obodo Umuawulu ma gụpụta enyemaka o nyegoro ndị obodo ha n'ụzọ dị iche iche. Igwe Egwuonwu kọwara Chief ekwe ọzọ ka onye bụ enyemaka nyere ndị enweghị enyemaka ma rịọzie Chineke ka ọ gọzie ya na ezinụlọ ya. Na nzaghachi ka Chief ekwe ọzọ kọwara na ọ bụghị n'ihi na ọ nwetaghị ihe ọ zọrọ n'oge gara aga nke ndị pati ya bụ All Progressive Grand Alliance chịkọbara, ma kọwaa na dịka onye na-enyere mmadụ aka ọ bụ tupu ọ banye n'otu ndọrọndọrọ na ya ga-aga n'ihu na-enyere ndị mmadụ aka, ma kọwakwazịa na ihe ahụ o mere bụ iji wee mejupụta nkwa o kwere ndị isi otu pati ha na Umuawulu na oge ha na-achọ ịchịkọba ya bụ mmemme. Ọ keleziri ndị otu ndọrọndọrọ ọchịchị APGA nke Umuawulu ndị gbanyere ya aja n'ukwu mgbe ọ na-azọ ya bụ ọkwa ọchịchị, ma dụọ ha ka ha jisi ike na-anọdebe ndị ọbụla nwere ebumnobi inyere ndị ụwa na-atụ n'ọnụ aka mgbe ọbụla na-eme mmemme ndọrọndọrọ, ka ha hapụ ịdị na-agbaso ndị bụ naanị ihe ha chọrọ bụ ka atụnyere ha akwụkwọ ngwa ngwa ha were ọnọdụ dị elu ha echefuo ndị niile tụnyere ha akwụkwọ ma kpọkuzie ndị niile o nyere onyinye ahụ ka ha jiri ha mepụta ezigbo ihe. Ụfọdụ ndị ritere erere na ya bụ ihe emere n'ụbọchị ahụ bụ ndị gụnyere Maazị Oluchukwu Nwankwọ na otu nwaanyị ajadu Oriakụ Chinyere Ọkpara nke bụ na tụmbọm ka o si wee nweta ya bụ ohere, gosipụtara afọ ojuju n'ebe ya bụ nwoke bụ Chief ekwe ọzọ nọ ma kwezie nkwa na ha ga-eji erere ha ritere na ụgbọala na ego ndị ahụ enyeziri ha wee na-eleta ezinụlọ ha anya site n'Umuawulu nke dị n'okpuru ọchịchị ime obodo Ọka South. Abụ m Ngozi Obileri.